Govano Soludo bụ onye nke tinyere iwu onye apụtakwa n'ezi malite n'elekere isii nke abalị wee ruo n'elekere isii nke ụtụtụ maka ndị nke ji ọgbatumtum wee na-achụnta ego, ndị nke na-anya ụgbọala shọtụl, ndị nke na-anya ọgbatumtum ụkwụ atọ bụ keke na okpuru ọchịchị ime obodo Asato bụ nke nwere n'ime steeti ya bụ Anambra. Malite ụbọchị Mọnde ọnwa Mee ga-adị n'abalị 30 nke afọ bụ 2022. Govano Soludo bụ onye nke kwupụtara nke ahụ n'okwu bụ nke ọ gbasara ndị Anambra n'ikuku ma bụrụkwa site na obi aka na-achị ọrụ steeti a nke dị n'Amawbịa bụ ebe o kwuru wee sị na nchekwa bụ ntọala na mbọ ọchịchị na-agba iji wee hụ na ha guzobere obodo na-aga n'ihu ma na-ebi ndụ ọfụma. Onye nta nke anyị n'obi gọọmenti haus bụ Ejike Abana ga-ewetara anya bụ akụkọ n'uso. Okpuru ọchịchị ndị ahụ gụnyere Agụata, Ihiala, Ekwusigo, Nnewi North na South, Ọgbaro ya nakwa Orumba North na South. Gọvanọ Soludo kọwara na ọ gafee izu ụka abụọ a ga-etinyekwa anya na ya bụ ntụziaka ebe ọ gwara ndị ọrụ nchekwa ka ha bido ọrụ ozugbo. Gọvanọ gara n'iru kwuo na tinyere nde naira 10 ekwere nkwa maka onye ga-eweta akụkọ a ga-eji wee jide ndị gburu Honorable Okechukwu Okoye nakwa onye enyemaka ya, na gọọmenti ya ga-enye 1 nde nyegara onye ọbụla ga-eweta akụkọ ga-eme ka anwụchie ndị dị iche iche na-akpa akparamagwa ọjọọ ndị a na-enyo enyo, tinyekwere akụkọ banyere ebe ọbụla a na-emepụta ọgwụ ike na steeti a. Dịka gọvanọ si kwuo, ndị isi otu union dị iche iche ga-akaba arụ wetara gọọmenti akụkọ gbasara ndị omekome nọ n'etiti ha iji wee kwụọ ya bụ onye ukwu gba. Ihe ndị ọzọ nyere ntụziaka gụnyere ndị landlord inwe akwụkwọ ndekọ maka ndị ọbụla bi n'ụlọ ha dị iche iche, ndị isi ahịa ma ndị ụlọ nkwari akụ dị iche iche na steeti a, ha na gọọmenti ijikọ aka ọnụ wee na-ewepụta ozi nwere ike inyere gọọmenti aka iji wee weta ezi ọnọdụ nchekwa na steeti a. Ọ gara n'iru kwuo na ndị na-anya ụgbọala dị iche iche jiri akpata ego na steeti a bụ ndị a ga-ebido n'isi idebanye aha ha n'akwụkwọ iji wee mara ndị bụ adịgboroja n'etiti ha. Ya bụ gọvanọ kwukwara na ebe dum a na-ele mmanụ eji anya ụgbọala bụ ndị a na-enye ntụziaka ka ha tinye igwe onyonyo n'ọdụ ngwaahịa ha iji wee nyere gọọmenti aka wee na-eme nnyocha. Gaa n'iru na-ekpe ekpere ka Anambra na-aga n'iru. Site n'obi gọọmenti dị n'Amawbịa, Ejike Abana maka akụkọ ụwa ABS.